Nkom imejupụta ya bụ agba nke atọ nke big cash vaccination exercise na kansụl ime obodo itoolu enwere na Anambra steeti. Anambra State Primary Health Care Development Agency achịkọbago ọgbakọ otu ụbọchị iji wee leruo anya banyere ụzọ ga-esi wee kwalite ya bụ mmemme. Ya bụ ọgbakọ bụ nke mere na Anambra State Primary Health Care Development Agency Ọka. Ndị begasịrị bụ ndị CSO, ndị NOA, ndị ụlọọrụ ministri na-ahụ maka mmụta mgbasa ozi maka ọdịmma ụmụ nwaanyị, ndị Red Cross nakwazi ndị Social Mobilization Officers na kansụl ime obodo enwegasị na steeti a. Ngozi Obileri pụtara anyị akụkọ. Ọ na-agwazi ndị ahụ bịara ya bụ ọgbakọ okwu ka onye ji ọkwa director nke Anambra State Primary Health Care Development Agency bụ Dr. Nnamdi Uliagbafusi kọwara na ya bụ ọgbakọ bụ ka ha wee nọrọ na ya nyochaa otu ha si wee mee na ndị ha megara eme, kọwara onwe ha ihe ha hụrụ na ya bụ ịgba ọgwụ mgbochi ebe ha mere ọfụma na ebe ha emeghị ọfụma, ka ha wee nwee ike tụtara otu ha ga-esi mee ọfụma ebe ha emeghị ọfụma, ma mee ka ndị amaghị otu ha ga-esi wee mee ọfụma mụta n'aka ndị mere ọfụma na ndị ha mere eme, dịka ọ kpọkwuru ha ka ha hụ na ha mere ya ka ọ dị mma karịa otu ọ dị na mbụ, na ya bụ ịgba ọgwụ mgbochi agba nke atọ ya ga-ebido ma ọnwa Eprel dị na mkpụrụ ụbọchị 22. N'okwu ha dịgasị iche iche ka onye nnọchite anya UNICEF na ya bụ ọgbakọ bụ Dr. Ujueze na onye nnọchitere anya World Health Organization bụ Maazị Ndubisi Oji bụ ndị ha na gọọmenti Anambra jikọrọ aka ọnụ wee na-achịkọba ya bụ ịgba ọgwụ mgbochi toro ndị Social Mobilization Officers na ndị Anambra State Primary Health Care Development Agency maka mbọ ha na-agba ịhụ na ya bụ atụmatụ gara n'ihu nke ọma, dozie ha ọdụ ka ha hụ na nwatakịrị ọbụla esoghị na ndị agbabugoro ọgwụ mgbochi sonyere na ndị agbara na agba nke atọ ya. Atụmatụ big cash vaccination bụ nke echepụtara echiche iji wee hụ na ụmụntakịrị niile ndị agbabeghị ọgwụ mgbochi na mbụ maọbụ ndị agbachaghị ya bụ ndị agbara ya bụ ọgwụ mgbochi na agba nke atọ ya anụnwa na mpaghara okpuru ọchịchị itoolu bụ ndị a na-eme ya bụ ịgba ọgwụ mgbochi. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.